anyị na-anabata onye ọbụla n'ọgbakọ nke dị ukwuu ga-akpọrọ GCK nke nna anyị ukwu Kumuyi na-akwado kwa ụbọchị. Nke a bụ ihe na-ebute ihe ịrịba ama na ihe dị pụrụ iche na ndụ ndị mmadụ, nke Chineke na-eji nna anyị ukwu na-akpọ Kumuyi emetụ ndị mmadụ aka ma tụgharịa ọnọdụ ndị mmadụ. Ebuka, ihe tụle mmadụ na mbụ isi n'iyiri m onye mmama elebe m matara gị, anyị ọ gara akwụkwọ ofu ebe ka ọ wee ebe elebe anyị matara ya sị mba. N'ezie, ihe ahụ ihe pụrụ iche na mgbagwoju anya ịma mmadụ. Ị nwere ike ịhụ mmadụ iche na ọwụ onye ahụ, iche na ọwụ ya mana ọwụ ya. N'ezie, mmadụ bụ onye nwere ejirimara. Ọkwa ejirimara ka Jizọs Kraịst na-agwa anyị okwu ya. Enwere ejirimara nke a ga-eji mara gị, nke ị ga-eji wee kete oke na alaeze Chineke. Ọ bụ ejirimara ka Chineke na-ekwu okwu ya, nke Jizọs Kraịst nwapụtara. Ọ bụkwa onye nwere nghọta, nwee owuwe anya, wee dịkwa na njikere ịnabata onye mmehie. Onye ka ịwụ? Achọrọ m ka ị chere ka Chineke ji nna anyị ukwu Kumuyi ma zi gị onye ịwụ n'eziokwu. Cheta ihe Jizọs Kraịst kwuru, ihe ikpeazụ n'amaokwu 19. Ọ sị na amaokwu 19 a, ị ga-ahụ onye nwe anyị, onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwoke a wee sị, ka awụ ihe m meworo. Laghachi na amaokwu 20. Nwoke a dị mma, mana ọ dịghị mma n'ezie. Ị dị mma, mana ị dịghị mma dịka o kwesịrị. Ị na-eguzo, mana ị dịghị eguzo dịka o kwesịrị. Ị na-agbalị ka irube isi iwu niile nke Chineke, mana ị pụghị mee ya dịka o kwesịrị. Hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Nwoke a sị, ihe a niile ka m debeworo malitere mgbe m dị na nwata. Chọpụtala, onye agbata obi gị dara ogbenye, gịnị ka ị meworo? Onye agbata obi gị na-ata ahụhụ, gịnị ka ị meworo? Onye agbata obi gị ọ dịghị otu ọ dịrị ya, gịnị ka ị meworo? Onye agbata obi gị o nwere nsogbu, gịnị ka ị meworo? Ọ sị, ihe ndị a niile ka m meworo malitere na mgbe m dị na nwata. Ị ga-eji aka gị wee kanyere onwe gị akara na amaokwu 21. Jizọs wee sị ya, ọ bụrụ na ị ga-eburu onye zuru oke, gaa ree ihe niile ị nwere wee nye ya ndị ogbenye. Ị sị na imewu ihe ndị a niile, ị hụrụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Lee ndị ogbenye nọ n'akụkụ gị, ha bụ ndị agbata obi gị. Gaa ree ihe niile ị nwere wee nye ndị ogbenye. Gịnị mere o ji kwuo otu a? Ọ bụrụ na arụ adịghị gị, ị ga-achịkọta ego gị niile, ihe nnweta gị niile, wee mefuo ya n'arụ gị ka arụ wee dị gị mma. Lee onye agbata obi gị, lee ndị ogbenye, lee ndị arụ na-adịghị. Ọ bụrụ na ị hụrụ ndị ahụ na-adịghị n'anya, ihe ahụ ị gara emere onwe gị, chịkọta ego gị niile wee nye ndị ogbenye a ka ha nwee arụ ike, ka bụ ihe ị kwesịrị ime. Ị sị na ị hụrụ onwe gị n'anya, ị gafeele ule ndị a niile. Ihe ndị a niile ka ị meworo malitere na mgbe ị dị na ntorobịa. Lee nne gị na nna gị, lee otu ha si na-ata ahụhụ. Ọ bụrụ na ị na-ata ahụhụ otu a, ka chịkọta ego gị, ree ihe niile ị nwere, wee sị, ebe ndụ dị na olileanya dị, achọghị m ịnwụ n'ime ọnọdụ a. Ga-achịkọta ihe niile ị nwere wee mefuo ya n'arụ gị. Ugbu a, ihe ahụ ị gara emere onwe gị, gaa mere ya nne gị na nna gị. Ọ bụrụ na ị nwere ihe ọmụma aka n'ihu, nke ya bụrụ na ị nọ na nsogbu, atụba gị n'ụlọ mkpọrọ, gaa mara na ego gị pụrụ inyere gị aka wee napụta gị n'ụlọ mkpọrọ a. Ị ga-emefu ihe niile wee ego, ma nke paụnd ma nke dọla, ego niile ị nwere. Ị ga-eme ya ka ị kpọpụta onwe gị n'ụlọ mkpọrọ a. Lee onye a bụ onye eboro ebubo ụgha. Ọ nọ n'ụlọ mkpọrọ. Ị sị na ị hụrụ onye agbata obi gị n'anya, ọ dị mma ugbu a. Ihe ahụ ị gara emere onwe gị, ọrụ na ị nọ n'ime ọnọdụ a, chịkọta ihe niile, gaa nyere ha aka. Ị maara, ma mgbe Kraịst nọ na-aga eso otu aka ya akara n'akwụkwọ ya, ọ chọpụtara na ihe ndị a ezughị oke. O chere na ya wee ezigbo mmadụ. Ị chekwara na iwe ezigbo mmadụ. Ọ bụrụ na ị nweghị Kraịst, ị bụghị ezigbo mmadụ. Ọ bụrụ na ị nweghị nchegharị, ị bụghị ezigbo mmadụ. Na-enweghị amara Chineke nke batara na ndụ gị, ị bụ ezigbo mmadụ. Na-enweghị ịhụnanya Chineke, ọ bụghị ịhụnanya nke mmadụ, ịhụnanya Chineke nke na-abata n'obi gị, na-akwalite gị,
na-edu gị na-eme gị ka ị wee hụ mmadụ niile n'anya dịka Kraịst gara hụ ha n'anya. Ị chere na ịdị mma ma na-edi gị mma n'ezie. N'ihi nke a ị ga-enwe ree ihe niile ị nwere nye ndị ogbenye, nyere ndị ogbenye aka, kwalite ndị ogbenye, lekọta ndị ogbenye ndị gbara gị gburugburu. Ị ga-enwe akụrụba n'eluigwe. Nke a gasịrị, bịa soro m. Dịka anyị nụrụ n'ozi ọma taa, ọgaranya bụ onye na-afụli onwe ya elu n'ezi omume, ya ewere sị ana m agbalị, ana m eme ihe dị mma, ma n'anya Chineke onwe ihe ọ pasịtara. Anyị nọ na nwaanyị na-emekwu taa, anyị na-afụli onwe anyị elu na ihe ezi omume. Dịka anyị nọ n'oziọma, ọ bụ ihe anyị ghọtara n'oziọma. Nke mbụ, mmadụ niile emehiewo, ọ dịghị onye rutere otuto nke Chineke. Nke abụọ, ọ bụrụ na Chineke anwale anyị na ihe nnwale, ị ga-ahụ na anyị niile ga-akụ afọ n'ala, ọ bụghị onye ruru otuto nke Chineke. Nke atọ, ọ bụ naanị Chineke bụ Jizọs Kraịst bụ onye tozuru oke ịgbaghara anyị mmehie anyị, wee mee ka anyị bụ onye agbaghara na mmehie ya. Ugbu a ka anyị laghachi ma hụ otu mmadụ akpọghị na mmehie ga-eji bụrụ onye ezi omume. O chere na ya wee ezigbo mmadụ. Ị chekwara na iwe ezigbo mmadụ. Ọ bụrụ na ị nweghị Kraịst, ị bụghị ezigbo mmadụ. Ọ bụrụ na ị nweghị nchegharị, ị bụghị ezigbo mmadụ. Na-enweghị amara Chineke nke batara na ndụ gị, ị bụ ezigbo mmadụ. Na-enweghị ịhụnanya Chineke, ọ bụ ịhụnanya nke mmadụ, ịhụnanya Chineke nke na-abata n'obi gị, na-akwalite gị, na-edu gị, na-eme gị ka ị wee hụ mmadụ niile n'anya dịka Kraịst gara hụ ha n'anya. Ị chere na ịdị mma ma na-edi gị mma n'ezie. N'ihi nke a ị ga-enwe ree ihe niile ị nwere nye ndị ogbenye, nyere ndị ogbenye aka, kwalite ndị ogbenye, lekọta ndị ogbenye ndị gbara gị gburugburu. Ị ga-enwe akụrụba n'eluigwe. Mgbe nke a gasịrị, bịa soro m. Ugbu a anyị abịala n'agba nke eziokwu, agba nke nhọrọ, ebe ị nwere ike ịhọrọ ichegharị ma ọ nọrọkwa n'okpuru na iwu onye ezi omume, ma ọ nọrọ na-aghọgbu onwe gị, na-amaghị onwe gị, amaghị onwe nke na-eme gị, ma nzu onwe gị, ma na Chineke mere mee gị ka inwe ike bịakwute ya ma fee ya ofufe. Ị dịla nkwado ime ihe Chineke chọrọ ka ime. Chineke kwuru n'akwụkwọ nsọ ya nke Jọn isi 3 amaokwu 16 na o nyere ọkpara ya nke ọ mụrụ naanị ya, na onye ọbụla nke kwere na ya agaghị anwụ kama na ọ ga-enwe ndụ ebighị ebi. Chineke na-eji nna ya ukwu kụmụyi inye gị ohere ichegharị. Onye nwaanyị nọ na njikere ịgbaghara gị mmehie niile nke ị meworo. Ọ ga-enye gị mgbaghara, ọ ga-enye gị nzọpụta, n'ihi na Kraịst bụ onye nzọpụta gị. Onye ọbụla ka ara bụ nke ga-akpọku aha nke onye nwaanyị, a ga-azọpụta ya. Mgbe nke a gasịrị, ọ bụrụ na arụ adịghị gị, aso gị na-aṅụrị ọṅụ n'abalị a. Abalị a bụ abalị nke ọgwụgwọ gị. Ka anya niile mechie, bulata isi gị, ka anya niile mechie. Dịka Moses weliri agwọ elu n'ime ọzara, ọwụnarị otu a ka nwa nke mmadụ Jizọs Kraịst, ọkpara Chineke, a ga-ebuli elu. Ka ha bụ onye ọla nke kwere na ya, ọ ga-ala n'iyi. N'ihi na Chineke hụrụ ụwa n'anya otu a. Chineke hụrụ gị n'anya, ya wee nye ọkpara ọ mụrụ naanị ya, ka onye ọla nke kwere na ya ka ọ ghara ịla n'iyi, ka o nwee ndụ ebighị ebi. Hulata isi gị, mechie anya gị. Onye nwaanyị chọrọ ịgbaghara gị mmehie niile ka ị merele na ndụ a. Ọ chọrọ iwetara gị nnwere onwe, ọ chọrọ inye gị nnwere onwe na nnapụta nye mkpụrụ obi gị na mmụọ gị. Ebe ọla ị nọ, ị chọrọ mgbaghara, ị chọrọ ndụ ebighị ebi a. Ebe ọla ị nọ, welie aka gị elu sị, onye nwaanyị, anọ m n'ebe a na-achọsi ya ike. Ana m achọrọ m mgbaghara, achọrọ m nzọpụta. Welie aka gị ahụ elu, na-egosi onye nwaanyị n'obi gị na mweda n'ala, si onye nwaanyị, ana m abịa. Onye nwaanyị, ana m abịa. Chineke anyị gọzie gị n'ebe ahụ. Onye nwaanyị, ana m abịa. Onye nwaanyị, ana m abịa n'abalị a. Abalị a, achọrọ m ka nsogbu a nke amamikpe a
nke na-ama m ikpe n'obi, ka iwezuga ya, ka iwezuga amamikpe a n'obi m nke mmehie niile, wee mee ka m nwere onwe m ugbu a. Ụzọ ị ga-esi gbago n'elu wee ụzọ nke isore na-agbadata. Ị ga-esite n'okwu a nke ị ga-asị onye nwanyị, abụ m onye mmehie, emehiewo m, gwa onye nwanyị. So onye nwanyị, ọ na-ewute m maka mmehie niile nke m meworo, ọ na-ewute m. Ihe mmebi iwu niile nke nnupụ isi na ndụ m, onye nwanyị, ọ na-ewute m. Agaghị m ekpuchi mmehie m, na-ekwupụta ihe niile. Ana m ewere ihe niile egosi gị ugbu a. So onye nwanyị, ana m ekele gị, ekwenyere m, ịgbagharawo m. Ọ ga-enye gị udo nke obi, ọṅụ nke nzọpụta. Ọ ga-ede aha gị n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Onye nwanyị, na-ekele gị. Aga m ekpere gị ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ị bụ Chineke na-ahụ n'anya, Chineke nwere obi ebere. Isi ị ga-egosi ebere nye mmadụ niile, ka ha rabụ ndị bịakwutere gị, ị ga-ajụ ha, ị ga-achụpụ ha n'ezi. Onye nwanyị, ndị a niile ndị bịakwutere gị n'oge a na-enweghị onye ọla na-agụpụ, gbaghara ha niile n'aha Jizọs. Hichapụ ihe ọlawu ncheta nke mmehie ha. Onye nwanyị, ana m ekpe na ị ga-agbaghara ha, nye ha nwere onwe, na ha ga-alaghachikwa ọzọ na mmehie ọzọ n'aha Jizọs. Ka mara nke Chineke sọgharịa na ndụ ha, ka nzọpụta nke si n'aka gị na-abịa, ka ọ sọbata na ndụ ha, nye ha udo na ọṅụ nke na-eso nzọpụta abịa. Mezuo ya na ndụ ha ugbu a, na obi ha, na ndụ ọlụ ugbu a, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Toonu Chineke, emezuwe ya. Agbagharawo mmehie gị. Si, agbagharala mmehie m. Ị nwere nzọpụta ugbu a. Si, enwere m nzọpụta. Emezuwe ya n'aha Jizọs. Ịnụ n'ozi ọma, ele anya, ị na-anabata oku nke Chineke na-akpọ gị ịlata ụlọ, ịbịa kpọọ oriri n'ịhụnanya nke ọ na-awụsara anyị. Biko, anyị chọrọ ịnọnyere gị n'okwukwe a nke ị chọtara ọhụrụ. Anyị chọkwa ịnọnyere gị dịka ị na-agba ọsọ eluigwe a. Anyị chọ inyere gị aka otu ọbụla anyị nwere ike inyere gị aka. Ịpụnyekwa isonye anyị na nzukọ ọbụla nọ gị nso, ma ọ bụ gị sonye anyị na www.dclm.org/connect. Biko, obiọma ga-akpa anyị ịnabata gị. Chineke na-ekwe anyị nkwa nke ọgwụgwọ nsọ na nri isi ike. Biko, Pastọ Dr. W.F. Kumuyi na-abịakwa ọzọ. Enwere ngozi dị iche iche nke Chineke na-ekwe gị dịka ị na-esonyere anyị. Toonu Chineke. Onye nwanyị si na ọ ga-abịa na mmezu. Ugbu a, ọ bịawo na mmezu. Ọgwụgwọ nsọ ga-abịa na mmezu. Ịrịba ama ga-abịa na mmezu. Nnapụta ga-abịa na mmezu. Mgbe ị ga-anụ ememe ikpeazụ, ị ga-ahụ na ọ bịala na mmezu. Anya gị kpuru ìsì ga-emepe ma hụ ụzọ. Ntị chiri ga-anụ ihe. Ọ bụrụ na iji osisi na-aga ije, tụfuo ya dịka ekpesịrị ekpere, bilie gaa ije n'aha nke onye nwanyị ga-aga ije. Ọ bụrụ na ị nwere ihe ọnya n'ụkwụ gị, maọbụ na otu ụkwụ gị dị mkpụmkpụ, ekpecha ekpere wezụga ya, ụkwụ a ga-etopụta dị mma. Ọrịa kansa ga-ala. Ihe ọbụla bụ ọrịa nke dị na ndụ gị, ha niile ga-apụ n'aha Jizọs. Ọ ga-abịa na mmezu. Olee ebe ị nọ? Ọ ga-abịa na mmezu. Welie otu aka ahụ elu, were otu aka tụkwasị n'onwe gị. Nna anyị, anyị na-ekele gị. Ị bụ Chineke hụrụ anyị n'anya, Chineke dị ukwuu, nke na-apụghị ịgharịpụ anyị. Onye nwe anyị Jizọs, ị bụ onye nzọpụta, ị bụ onye ọgwụgwọ nsọ, onye mgbapụta, onye nnapụta. Onye nwe anyị, ana m ekpe mmadụ niile ugbu a, ha ga-anata ọgwụgwọ nsọ ha n'aha Jizọs. Nata nnapụta gị n'aha Jizọs. Nata ihe ịrịba ama gị ugbu a n'aha Jizọs. Ike nke nnapụta nye mmadụ niile ugbu a n'aha Jizọs.
anya kpuru ìsì ka emepee gị ugbu a malite ịhụ ụzọ. Onye dara ngwụrọ bilie gawa ije. Ndị nwere ọnya n'ụkwụ ha ma ihe ọbụla dị ka nkwarụ, aka Onyenwe anyị dị n'arụ gị ugbu a. Gagharịa, gazie agazie, guzozie n'aha Jizọs. Onye kpuru ìsì na onye dara ogbu, kwuo okwu ugbu a ka ịnụ ntị. Onyenwe anyị, ihe ọbụla bụ ihe ịrịba ama nke ndị gị chọrọ, mee ka ọ pụta ihe. Mee ka ọ pụta ihe ugbu a. Ka e nwee ihe ịrịba ama nke nnapụta nye mmadụ niile ugbu a n'ebe a, gbaa obodo anyị niile gburugburu, gbaa Afrịka niile gburugburu, gafee Afrịka n'aha Jizọs. Emezuwe ya. Emezuwe ya. N'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ọ bịawa na mmezu. Ọ bịawa na mmezu. Ị nwere onye kpuru ìsì, metụ ya ugbu a aka ka ọ hụ ụzọ. Ị nwere onye ntị chiri, hapụ gị nụ ntị, hapụghị ikwu okwu. Ọ bụrụ na ị dara ngwụrọ, dosa mkpara gị ahụ n'akụkụ. Ọ na ị nwere ihe ndị a niile kechiri gị, tọpụ ya, bilie gawa ije. Ihe ịrịba ama ewerela ọnọdụ, agwọọla gị ọrịa kansa. Ihe ndị a niile alawo, ṅụrịa ọṅụ na ihe ịrịba ama gị. Ebuka, agba ọbụla nke a na-eme bụ nke dị ukwuu. Obiọma na-akpa m ukwuu maka ndị na-esonyere anyị n'ụbọchị ọbụla. Kai, obi dị m ụtọ, obi dị m aṅụrị ihe nke a Jizọs mere na ndụ m, mere na ndụ onye ọbụla. Nkwa ka ndị mmadụ si nata mgbaghara n'aka Chineke. Lekwe ka o si bupụrụ anyị ya gba niile ekwensu bunyere anyị. Enyi m, ebe a ka a na-awụsa ọwa nke ụbọchị taa. Imeela maka isonyere anyị. Biko, Global Crusade a nke Kumuyi, ọ bụ nke na-erute mba niile. Ọ bụ nke mmadụ dị iche iche n'ebe dị iche iche na-esonyere anyị. Anyị na-alụ maka okwu Chineke nke na-azọpụta anyị, nke hụrụ anyị n'anya, nke a na-anapụtakwa anyị, mee ka anyị nwere onwe anyị. Ma daalụ ka isi esonyere anyị n'ọgbakọ nke jisi ike nna anyị ukwu Kumuyi na-akwado. Chineke gọzie gị. Daalụ dịka ị na-esonyere anyị mgbe ọzọ.